Igbo bụ Igbo, anyị na-asị ka ọmaka meela anyị n'ụbọchị tata. Ihe anyị ji bịa bụ ilu na okwu. Igbo na-asị na onye rịrị ọjị kpaa ọjị nkụ, maka na anaghị arị ọjị oge niile. Ndị Igbo na-asị na mmiri dọrọ n'eju dọrọ nwa nkịta, maka na efi na-enweghị ọdụ bụ chi ya na-achụrụ ya ijiji. Ụmụ Igbo na-adọ aka na ntị na-asị na ọnwụ ga-egbu nwa nkịta anaghị ekwe ya nụ isisi nsị, na-asịkwazị na anya fụlụ ugo jaa ugo mma, maka na anaghị afụ ugo oge niile. Ụmụ Igbo na-ekwu na-asị na nne ewu na-ata agbara, nwa ya a na-ene ya anya n'ọnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ana m asị ka ọmaka meela anyị, ka anyị cheta na ezi afa ka ego, maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ya ewere ya kpọọ ntụ. Ụmụ Igbo, ndị ihe anyị na-eme na-amasị, anyị na-ayọ unu ka unu sonye anyị n'ịgbasa ozi a ka asụsụ Igbo wee ruo mba niile, maka na ndị Igbo na-ekwu na-asị na ọ gidigidi bụ ugwu eze. Ka emesịa.